ịma na ọzọ emene nwere eke dị 14 feet so ive enwe na-akọ ive enwe mmata akọwala ụwa ive bụ eke ni dị bụ ọzọ emene maka ụfọdụ ucheli na ọ bụ ọgwụ so o ruo na 12 midnight eke na isi na-alụsi ogugu ide nyirite bụ nya bụ eke signify nne m Igbo n'aka onye rite wite ụmụ agbala vania na-abụ ji wee bịa ụwa ụmụ agbala 6 tiele nya bụ nne m ọbụla 7 o si na-alụsi ogugu ide segote ọgbọsọ ọkụ ya anya o nwere ọkụ o ji avụ ụzọ ọgbọsọ ya bụ ọkụ n'iru mmilini o jevezi ebe ọzọ emene o meli ngala jeve ebe nwa ya maka na ya bụ eke bụ ive na-ebute egwu avụ maka na mmiri si n'isi wee gbalụọ oluo n'ọdụdụ n'ọnya bụ eke avụ bụ ihe na-ebute egwu ahụ olusi ebe nna m ọzọ emene oje ebe na ọ dọbara mmiri ọkụọ ikpo nna m ọzọ emene kwagụzie okele ya anaba maọbụ okele ya apụ apụ ọtụ anya nzu gwu ya nekwa ebe ọ na-eje nekwa ebe ọ na-eme ọ na-avụ ya so ọtụsịa ya nzu mgbe nke egwu na ihe esegotezi na-arụ ya so nne m Igbo n'aka wee neketa anya eke na neketa anya ndị mmụọ ọvụ na nna m ọzọ eme na a na-anụ ozi ive mgbe na a na-agwa gị ive enwe nna m ọzọ eme na anụgo nwaanyị mụta nwa mụta ọ mụrụ nwaanyị na-abụ mụọ nwoke na-abụ ma ọ na-anụrụ ive ma nya bụ eke Igbo n'aka ọ vụrụ onye ya anọchi anya egwu uni ma otisi egwu uni wee neketa anya na nna m a na-azị anụ ive wee pụta ovu mgbọsị ọ bụrụ na nya bụ eke gbogote si na-alụsi ogugu ide gbogote ọ tụsị anya nzu ekeni chili ụmụ ọgbanje vania na-abụ ji wee bịa ụwa agbala 6 chili ya tinye nna m ọzọ emene ya mere na ị na-ekili nna m ọzọ emene ọ na-egbuke maka na ọ masịrị mma nwoke ike ọ chịrịzi ụmụ ọgbanje ọchinye o wee lute ovu mgbọsị o wee nya bụ eke gbogotesie ọ masị anya nzu o wee chịrị ụmụ ọgbanje chinye nna m ọzọ emene wee sị na ọ jeko na ụmụ eze dachala ka o jee egwu ọnwa n'ikwu nni enye o wee bulu moto nwa drive ya wee bulu moto bulie wee jewe lusie n'ezi achala o nwere ezi gala achala nwa ezi gala amanuko okpodu bụ ikwu nne m wee lusie ebe avụ va wee kwụsị va wee na-anụ onu ụda egwu ka ọ na-akụ na amanuke ọzọ mere wee si nwa drive anya kwụsị kedu ụda egwu na-akụ ive enwe na onye na-eti egwu nwe na-etikwe nnekwute egwu na onye na-eti egwu nwe bụ nnekwute onye egwu